thing don't pass something, no. If you dey find place where this sickness, as in, well done, okay, well done. But you don't do now. You don't do now. I'm so sorry. What is wrong with your father? Nah, for hospital, I carry my papa now, they come out. They don't try. No way. I don't carry and go so many places. Even Haba. Nothing work out. Are you okay? This is serious. Are you sure this is not heart attack? See my papa where they talk. If you see where my papa they talk, you self go do to fiakwa. Now my papa no even feel talk again. You no go even shake. My papa where they do gri gra gra. Man, this is serious. I beg, if you know any person or man of God, we go at least pray for my papa. Because as I go down hospital, they talk say the thing don't pass medication. Say na spiritual something now. Spiritual problem? Yes. I have a solution. I have a solution. There's a reverend father around here. He's not even far. That man. Yes. You don't have to stress yourself. Your father is healed already. No, your father is healed already. You don't have to worry. I don't need this kind prayer. I don't need this kind talk. Because they don't talk. Anywhere where they talk, I go carry my papa go. Anywhere where they talk, I go Mr. Man, listen to me. I said you don't have to stress yourself. Only his garments. Touch it. Your father is healed. This man is healed already. Serious? Let's go. He's not even far from here. Like, the man is not far from here now. Papa. This man has done a lot. My 2 eyes have seen a lot. The man, they raise people from death. You don't hear of Tankume. Only Tankume where in talk. People they raise from death. Serious? Your father is his own case. I beg, the place they far. It's not far now, just here. If he can walk to the place, Yeah, wait. If he cannot walk, let us carry him. The father is not far from here. Don't worry. Papa, you are healed. Papa, the papaya. Papa. Don't worry, he's healed. Don't worry. Time, you are wasting time here now. You are supposed to be going, As I tell small. you move. Your father is healed already. He has raised a lot of people. That man has healed a lot of people in my eyes. Is it not Reverend Father? The father house is not far from here now. Sorry. I was actually going opposite the house, but I will show you I will just take you because of the health condition of your father. So sorry. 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 Where you dey do your own bro. Sorry. The condition, I felt pity when I help me. Put am for. Oh yeah, carry am for neck. Hey. I beg, don't worry, you'll be fine. Don't vomit here. Father house is not far from here. Don't worry, when he gets there, he's healed already. Okay. But this your father is heavy, sha. Don't worry, he will be fine, Hey. Oh, man, this heart attack is making your father heavy. He said, He said, wait, this is the location. Hey. So here is the place, Where we go take see the Father! Are you sure he's around? Oh, here he comes. Father. why you're not on a church. So, what did you just? Do I beg, man? Father, that my papa be this. I bought me a go log. So they say na spiritual something. Okay, on a spiritual attack. On the kuku. Mpam ne kupo yunga mpam kugo kunga. Give my pass. Okay, But you ubana pona kuzoku. For the past 4 days now. Itu puri ono. Na fan na. Na mo so. Site na mara Chineke. Ọ ga-agbo ka nkịta taa. Ọ ga-agbo ka nkịta, ọ ga-eti mkpu n'oke olu tata. Kunye ya. Father, I wouldn't mpam obake. Don't worry, raise it. I'm a bunna man at church. Mpa. Raise it. Mpa. Ngwa kulite. Stand up. Father si kulite. O si kulite. Emere ge ebere. Now, open your connection. Take your father's car.
n'afọ nna na nwa na mmụọ nsọ. Fire! Fire! Mpa. Father, ikuku ọma baa gị n'isi taa. N'afọ nna na nwa na mmụọ nsọ. As in fire! Fire, light. Mpa. Nwaba. Chineke no. Onye akụrụ m aka ntị n'isi. Oh, Father. Father ọgụ iwe. Chineke m aka ntị ntem Chineke kpọ Father ọgụ ọgụ. Onye mma hili n'aka ga ọrịa nọkwa m n'ime ka nọ ngọ. Ọ dị m ka hili. Nwaba. Onye wabụ. Mpa. Ebe bi bule ndị ọ na shrine. Atụ na ki Father. Father ga tagi kpọ Father na aka ntị ejikọ. So ọgụ nwa onye wa gaba akpọ n'uwe ya ka onye wa contact ya sickness. Akpa ga aka dị ala. Yeah, one year in Magata. This is the father I was telling you about. That what happened? That he is the healer. Hey! Hey! So ga agbo ka nketa. Oh, yeah, go. No there. Tiwambu. Kuwaku. Okay, Juneda. Yeah. Let's go. Check am dog. Hey! Mgbe ide were na latis nọ na-ekwu okwu ka ihe ngwa gị. This ga agbo ka nketa. Pam. Onye ga-agba ka nketa. Onye Father kwuru. Unu kpọtara m ga akụ n'ụtọ nọ m to bingo. Nga ntị nụrụ olu ya na. Ka m gwọrọ tụwaila. Nga ntị nụrụ olu ya. Ka m gwa ka nketa. Agwara nga agwa. Ose etiele. So ya ka ebe a ka ị na-ara kpamkpa. Ọ bụrụ na mma na ibilie n'ute ọrịa na ị ga-akpọ m hapụ Fada ị ga-akpọ mkpọ m nwa aba. N'aha Chineke m ga-ahapụ gị onwe n'ike. For your mind na ịgwala m. Anointing na m wesiri n'ime gị na-agara m iwesi. Iwe annoyance ka iwesiri n'ime ndụ gị. Iwe annoyance. Asị nga na-ejide m ahụ nwa nọ nga na-afọ ọmụmụ ka nwa m nwoke so buka m na Jenụwarị m mụrụ mmadụ na ya n'ọrịa. Ihe m atịga. Okay, For your mind na ịgwala m. Lele onye na-agwọ ọrịa. Gwapụ libedo iwe ọkụ nọ gị n'ime gwapụ oshi na ama. Mpe ịmụma ịjọsi m ma na-emegharị ma na-agaghị eri. Enweburu mgbe iwe. Ana m like ihe ahụ. Mmadụ na iwe erie. Mana achọkwa m ịnụ na ọfọ ọmụrụ ya afọ m ịnụrụ ihe ikwere m na nkwa nga na ị ga-eweta na ma nga achọkwa m ogologo akụkọ ọ hapụla ọrụ akpọrọ ọwụ ọrụ na maka ịbịara I like ihe imego. Fada na ma gị were. nye m okpu m Ọjọọ ga-elọtawaje. ibugile m ịmụ emege ihe a. ma afọ gị onye ebe ọbụla ị hụrụ gị direct ya ịkpọla m gawa n'ogwugwu ọ ga-agwọ m ibi ee unu bugile m nga m ga-enweta ndụ ịmakwa ụzọ isi kpọ m bịawa nga bịa kpọla ahụ m ebe m bịọt makwara m ihe m ga-asị gị ịkpọkwala m bịawa na-ekita anọ ya nsa a ga-akpata ọnụ uwe ya ka ọ rịa eju m ahụ onye eri ote hapụ m biko m si m ebe si m ụzọ m si bịa Ebe ndị kpọtara gị alawala na ị ga-abịa n'ụbatawa n'ime. gị ite onye Ekwere nkwa na ma bifo ma agwọ gị ya. gwa onye na ịgwụrụ onye Iji ụkwụ gị rute nga. acrobatic adịghị eme na family Nke acrobatic iji rute. ụmụ gị adịghị eme acrobatic kọwa acrobatic Ịhụ dị acrobatic gị buru ya gawa ebe ọzọ gị buru ya dị ebe a na-agwọ ya. ọwụ ndị Agwọla m gị ejenti ịgwụrụ onye ejenti gị ndị kpọtara m hie ndị na-eto onye ha na-akpa agharị hapụ m biko m alawa Ọ dị ka ị chere miracle wu ihe egwuregwu akwa iji miracle egwu ị chere miracle wu oke fish na ose ịpụta gị tụtụrụ ahụ nlekwa gị ka m bịawa ime ego ka anointing ego ole m gbabara gị n'ime na-akọsọ kama m bịa n'ime ya ime anointing ego ole m wesi ejikwala ihe ọbụla gbasara ihe nsọ egwu oke ejikwala ihe nsọ egwu ka ị na-ama dị ihe shiri anụkọtakwala kpọta ihe aha ihe kwa aha dị nsọ consecrated name that shouldn't be used anyhow. So if you know what you are here gị mara nnọọ ndị gị na ha na-arụ ọrụ ndị wayo ibego unu gwuru wee gị ga-ayipụkwanụ white n'elu adịghị eji white na-egwu wanụ ndị na-eyi white na ndị agụziri agụzi ndị akpụrụ oku n'okpukpọ nke nzukọ ama m mood ị nọ mgbe ị batara hịa onye umudo ama m mood ị mụnwa na-ahụgụ na vigil m gara anya aha edeta abalị nwụ na anyị nwoke nwere anyị mụgụcha anya tachi enwu mma ahụ na ka ebulie m sosi ụlọ ọgwụ buru m ọ bụrụ ndị ezigbo mmadụ ka m tụkwasara aka enweghị m ike ọ ntụkwasịcha ha ka m hapụ ha alawa ozugbo mana ị hụrụ gị n'ọnụ ọjọọ ga enweghị m ike ịgwọ gị n'efu maka mmadụ ọjọọ iwu ụdịrị agwa ọjọọ nwere ụdịrị obi ọjọọ na ọkpọghịrị obi ị nwere enweghị ihe mere ka m gwọọ gị n'efu ị ga-aga n'ime parish na ọrụ azịza ga ewere zachasịcha kọmpand a ma ebiri ya ma n'ala ifuru tem si ele gị ma ihe ị na-ekwu ugbu a ọ bụ ya bụ ihe gburu ọtụtụ ndị mmadụ si na ha wụ
Then I run on a vineyard of God. They leave God who did the miracle and they claim they have done it. They have all gonna go. Do you even have power of your own? Do you? Onye also the near one of Guarayaza. And then the log on your dog or Madiri, or Tonya Wonya Brakele. Say, I didn't make a note on you because John may and you grow up have Madiri or Fonia Killer and the cause of Sigidon Attica Hedges is high. Oh, yeah, and we had a to throw. Yeah. Yeah, you got that church. You repeat like you are. Yeah, I'm I can't walk out to go to account. 2 hands go become 1 hand for you. Leave me, this is New Year. This is New Year. Grab it that ballet doing. Grown on it that ballet. Oh, say I will Oluwa monkey. Brumo, Butem Mongo Park. In a quiet area. In area now, one or doing in Allah. And we're going to like a cross on a party show. Otiria, quick, area. My kid for Joe, my kid and a joke. And we're going to help like a Maggie. And I put taking guy out knows who I get to leg mass. In the Hamburg, how can I help like a cross here again? I want one. I'm going to come out one of those. I'm a woman, massive, and you know, here, or I can't. What is your getting my hooking at this parish again? Unyara. Susu, in a some Susu, shilling pushing up was this. I know how what what will you walk? What will you do? Be alcohol. Go and make a gagwa. Edge I come when sickness, I got none of Nime. Yeah, Brupoto, what that way I walk. So don't claim what you did not do. When God do something, let's give praise to God Almighty. May you people stop claiming what you did not do. I heal your mother. I hear him out everywhere. If I lay hands on him, after praying for him, he made it. He made success. I prayed for her. Was the reason he became rich. You now claim, take the glory that belongs to God. And you think that is the way to serve God. You people should stop deceiving yourself. Go back and read your Bible and know what God did. But you know, put them all young. Jena, ne ton. If you kwasramaka, shinakam. I hear from Nishi this year. I got a canisho take up on a parish. My phone, Brumbianga, my only one that or see how scam be. I don't Umaji beggar scam this year. If you know see scammers, give them on your shit.